It's another day of happiness and thanksgiving as all roads in Anambra State led to the palace of Iri III of Igboukwu, Igwe Alex Ejikemowa Azike Onedibe, on Friday, the second day of August 2024. The historic and epoch-making event was the 2024 New Yam Festival, which began with an interdenominational church service to appreciate God and commit the celebration to God's hand through prayers and thanksgiving. Ma ọ bụ na Chineke nyere ngozi ọ gaghị eme gịnị agaghị aga so na anyị gbakọrọ tata ịmalite olili dị ọhụụ. Olili a na-echetara anyị na mbụ na anyị agbago mbọ ị na-eji anya osisi mkpụrụ akụkụ. Ọ bụ mkpụrụ akụkụ ị ga-eji mụọ ọtụtụ ihe, ị ga-eji ji wee mụọ ọtụtụ ihe. Ị nwere ike ili ihe elu asị ụtọ ọnwa dị rụọ ahụ ọkọkwụ ya ọ yee ya eye o esie ya esie ejikwu ji eto ọgọ n'ụlọ amara eji eme flọ ọnụnụ amara o nwere ihe ọ ji bụ ogbu mkpụrụ akụkụ metụtara ma nwoke ma gịnị ma nwaanyị onye ka o ji wee bụrụ eze mkpụrụ. Anyị site na ya dite ogologo ndụ na ahụ siri ike, dite agụmọya, dite ọganiru, ditekwasị ike na amamihe, sikwasị na ya nwetakwasị ka ihe akọ nke ihe nwe ndị ọzọ, ka anyị niile bụ ndị gbakọrọ ebe a wee were otu nwanne n'ụwa anyị ji eme mmemme nke iri ndị ọhụụ, nwetakwasị ihe ọhụrụ na ndụ ọhụrụ na ndụ anyị. Wepụ ekworo na anya okwu n'ime anyị site na Kristi onye nwe anyị. We thank God for the gift of the yam so that we can sustain ourselves through our hard work and doggedness, because the land is always fertile, just waiting for us to cultivate that. Our youth are seriously shying away from farming. There's hunger in the land. So there's no money now, everywhere is hard. People are protesting, but people are not farming. It's good to farm. When you farm, you run away from hunger. Now is the time for the natives, Idu women, Umuadibu, delegates and others to settle at Idu's palace for wining and dining in grand style. Chairman Iri Ji Igboukwu. Oji, anyị na-asị gị nnọọ. Anyị na-asị ụlọ nnọọ. Anyị na-asị gị nnọọ. Etu a ka ọ ya dị mma. Being a festival to illustrate the prestige and place of yam as king of crops in the cultural life of Igbos, Iri Ji Igboukwu and other key players and custodians of culture arrived with special dance step of Uhie music.
From Nkoro in local palace, Idu and his cabinet emerged before the kola nut rituals. Yes. Igboukwu winner. Igboukwu winner. Idu. Idu the food Idu buy top, Idu. What is it? Hey, hello. I will tell you. Igboukwu were mmadụ. Ọdụ ụmụ so ka eme. Etu atọ dị. Your Royal Highness and members of the cabinet, on behalf of Igboukwu Development Union, I na-ebunyelu ọjịa akọlọjị na ihe ndozi ịkwado na ihe a na-emeta n'afọ Jizọs. Amen. Yes. Our DJ. Igbo niile kwenu. Nigeria kwenu. Biko ọjị ndị n'aka akụ. Ọjị obiọma ndị Igboukwu wepụtara ikike na Chineke n'ụbọchị ọma nke tata. Na anyị bịara ka anyị mee ihe anyị na-eme kwa afọ. Wee sị Chineke biko na nke ụgbọ afọ anụwa n'ọbụ pụrụ iche. Maka na ihe anyị bụrụ ebe a ọ ihe kwesịrị idinye Chineke ekene. Anyị ji ozi a na-akpọ obi n'igwe na ndị niile na-eji ozi n'eluigwe ha meghepụ ụzọ ngozi ka ọ gbanata n'ozuzu ebe awụsa anyị niile n'aha Jizọs. Biko ọjị agbara ise nọ
Addressed by the town's digital president general, Barrister MCK Oba, and lectured by a renowned farmer, Reverend Father Philip Okoye, the originator of Filoco method of yam production, took center stage as he spoke on secret of his bountiful yam harvest. In the last 7 months of our journey as the central leadership of Igboukwu, we have done tremendously well, to the glory of God. I will progress in Igboukwu since the last 7 months I won't begin to name them one by one, and I'm a known affair goes the other. By the turn of this year, Idu Telinka about the first of Allah. Then Igboukwu is bleeding seriously in terms of security. Yochuku, Gonya Nego, Tubania, after this time to support that security side of our town. Na jinde anụ na afọ ebe a ọbụlọkwafa nwa kachasị ndị ọzọ ewego ndị kafa nwekwa ndị a ga-egbu n'afọ a ya agakwa ndị a akwara ji si apụta otu o si aka ma ọ na-apụta ọ naghị aba n'ibe na-aga ọbụghị vertical movement n'ọrụ horizontal ọ na-aga akụkụ wee sị na ọ bụrụ na ọ dị otu a ịmarụ na mkpụrụ ji anyị na-ama sonye ji n'ime na ọ bụghị the best method. Mgbe afọ ka m tụpụtara alụ unu ga na-anụ maka the Filoco method of yam production. I'm the originator of the Filoco method of yam production. Well, I use pits. I dig the ground and then sow the yam. I don't make use of mounds. And I use organic manure, and that's all. Installation of the world's traditional stools and cutting of new yam for the year 2024 by the Idu 3 made the day of those in attendance, among other activities. N'eziokwu na-aṅụ iyi a na-ekwupụta na dịka onye so na otu ndị so idu achị ana m enye gị ihe olu a sị na ihe a enyi ya nka n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ana m enye gị ihe olu a sị na ihe a enyi ya nka n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Welie kuahụ ife ha anaghị ya ihe niile ahụ eteruchu ọkwa ịghọtago nke a bụzi ekike eji wee mara anyị amala ha anaghị ama na ichifuru echizu wee na-asịkwa nke anụwa ihe niile anụwa n'afọ nke nna na nke ọkpara na nke ekene ịdịkọ n'otu anyị na-asị biko ji anyị na-awa ka anyị rie iji udo na ọganihu mmega nwanne na nwanne ịdị n'otu ihe niile dị mma ga-eso ji a onye ọ na-eri ji a onwe ihe na-esogbu n'ụbọchị nke taata ọ lago n'agha Jizọs. Ndị na-eri ji na-eke
n'elu nke ụlọ ndị na-eri n'oyi n'elu nke ụlọ ndị na-eri na agwa n'elu nke ụlọ ndị na-eri na agwa n'elu nke ụlọ nke Chineke gọzie ọ ga-agazire n'aha Jizọs. Ihe na-agwa ndị Igbo ukwu erika nke mbụ udo na ịfụnanya na-ebute ọganiru. Ihe anyị izi nyọrọ ha na ji anyị n'afọ gara aga 2023 ayọ ha biko onye ọ na-agbaghara ibe ihe mere ka anyị wee nwee ọganiru. Ọtụtụ ihe esetụrụgo n'Igbo ukwu inekwa anyị bụ ihe na-eme ifu na aṅụrị dị nke bụ na mụ nwa bụ onye isi nje ozi bụ Idu Igwe onyinye afọ ofu m na-enweta from my people atụrụ m anya na ọ ga-adị etu a. I'm encouraging them. Technologies have come in. Then our forefathers have been farming. Then technologies have now helped us to improve more. I'm encouraging them that they should put hands together. No matter your position in the government system, they should put things together to cultivate. No matter how the plot of the land is, even in your backyard, you can even vegetable that they can do better than those people. The memorable Iri Ji Igboukwu 2024, which brought together sons and daughters of the land, both at home and in diaspora, friends and well-wishers of Igboukwu community, featured homages to the Idu by different groups and individuals as a mark of honor to whom it is due. In fact, I make ready Igboukwu. One quick nazo. Ask people to know for now, Jesus. Use especially. One thing and also Igboukwu. I will all be angry. Our youths, they are departing from our culture. Our culture is being diluted. But if you see what happened today, you find out that Igboukwu is at the forefront of projecting our culture so that our youth can learn from what we are doing and also transfer the mantle of our cultural leadership to the generation coming behind them. This Iri Ji, the New Yam Festival of 2024, well, it has a lot of remarkable things, and we are very grateful for it. I'm believing that next year, bigger ones will come. Igboukwu is celebrating her New Yam Festival for the first time in my regime as PG. I enjoy the cooperation of the Idu throne and his cabinet, Council of Chiefs, and all other stakeholders in the town to move the town forward. In spite of all the fears and anxiety, the turn-up is great. But next year will be greater because it will be our mass return. And the first of Allah of our beloved Igwe. So I am very much happy. Sick I don't have my rule. Oh man, about the envelope part ever. I do let that. We are sick at my rule.
are doing very well. The current President General, Sir Dr. Barrister M.C.K. Oba, we have named him a digital PG. He's doing very well. There are so many areas he has impressed us. If you go to our town hall, it is a royal chamber. They see how everything is prepared for the cabinet, the His Royal Highness, and the other people, the Mary Chiefs, and the ward chairman, and so on, and quarter chairman. Jikeji marandi Igbo. Jiwe ihe da anyị mkpa. N'Igbo, Igbo rie ji, anyị ewepụ ọfọ maka ndị Igbo niile. Se ha ribezie. Na nke anyị ri n'afọ a. Nke anyị ri n'afọ na-abịa no. Aka nke ri n'afọ a. He that handled the New Yam Festival performed excellently well. That virtually our cultural heritage was displayed. At least 90% of what Igboukwu is known for were there. Thank you too. Highlight of the event was presentation of a car gift to the wife of the traditional ruler, Ocheze III of Igboukwu. So I will through that one, we will support the palace. At least open our Ocheze, try what you put on what you offer you into the temple. It's okay, good. Because I'm going to need to keep thank you. It's not like maybe something inspired me, or maybe someone have not done it before. People have been doing something like this before. Maybe it might not be in the area of giving out car, but I find it that there's a need for me to do this, because the Ocheze, that's the Igwe wife, who is the Ocheze. I see that it's part of the thing that that is going to help her to do, to run her office too. On this day, every nook and cranny in the Igboukwu community had a view of the celebration, as natives had settings for entertainment in all corners, an eloquent testimony to the growth of domestic tourism. It is worthy of note that New Yam Festival in Igboukwu, Agwata local government area of Anambra State, symbolizes the harvest and the beginning of the next work cycle. Of course, we grew up in the village and we know the culture here. So mostly the major reason why we should be supporting our culture is to at least to teach the younger ones there are some certain things that you don't do, right? So those are the reasons why I had to be in this society, of course. Since I do a Jagosin is an oh, that's to find any name. I want to get a guy now watching million wine, and this year I know watching million wine. My wish to the Igwe is that may his people continue to be with him, support him, and pray for him. Obi dị mma nke mbụ na ihe anyị mere gara ọfụma ka ịbụ abụ na o nwere onye merụrụ arụ, o nwere ihe mkpọbụ ikwu ọbụla anyị nwere, anyị enwere ihe ọdachi ọbụla na ihe anyị mere,
So I like the costumes of the masquerade. Yes. I really enjoy our culture. I love the atmosphere. I love the people. I love the music. I love everything about it. It's powerful. The music, it's very strong. So yeah. Well, we purposely come just for them to experience the cultural Igbo culture. That's why they come all the way from Germany, so that they can witness what is going on today. Masquerades take to the streets in vibrant display of culture and acrobatics during the New Yam Festival. To participants, the festival surrounding yam, a staple food of the Igbos, especially, is the most significant cultural activity of the Igbo land. Yes,